My people, this information is coming from one of our sister wey they call Nneka Chimezie concerning wetin dey go on for Igbo land today. He has come to review that Asari Dokubo and Southeast governors are behind the babai wey dey buy Igbo youth. Finally, he don bring in fact that Asari Dokubo openly said it that he is the one who is spying our youth, that he was contracted by Nigeria government to do the needful of babai of the Igbos for them. We go play the video so when you watch, and before we go come back and continue. In other way hands, they say for the place where they call Oromi, inside the Bini Road, they say for that area and a no-go area at this moment. I go put some videos come more and watch waiting the people where they call kidnap they do for that area. Stay tuned and watch this video. When they were here. So I have a private military company that is engaged by the government, and we fought. We are fighting side by side with the Nigerian military in many places. Places like Kaduna, Abuja, or where? Where are these places? In Niger, in Plateau, in Imo, in Abia, and in part of Rivers State. We were in Anambra before. They pulled us out of Anambra. We were in Plateau. And Lanya home here Asari Dokubo. Us na contract ya ichenche na Southeast. Then unu legara anya ebe Asari Dokubo si ano. Unu mara ihe na-eme ebe a. O si ano n'Imo. Ya no na Anambra mechaze e pull ya out from Anambra ya no na Abia. Unu lanya from 2021 till 2024. Unu hu na crime rate the high in this area so okuna ha. And our findings go na most of ihe ndị ahụ in this area ka ọ na-eme. Ile anya ga na anocha ya n'Enugu mgbe ahụ, ga na anocha ya n'Ebonyi State, or majorly Imo. Na Anambra ha dị very close to Imo, and then Abia ka ihe ndị a na-eme. So and ilekwa anya hụ na okwu si na ndị Anambra mecha pull out. Mgbe Soludo bịara chọpụta ihe na-emenụ ya pull. Mana before then, ndị agbabatago n'ihe dịka Ọsụmohu. Isi eke ha and rest of it ha capture go already, because mgbe ha gara mee gbagharịa pụta na Ọsụmohu wee hụ ihe ndị a mege na Ọsụmohu mbụ ndị amị lara okpọ PG ndị Nnewi South sa lekwekwa ihe anyị na-ahụ na ihe ndị amị m hụkwara ebe a dịkwa m lekwelekwelekwe dị manụ gwa m affirmatically na ha ama mana na ọgwụgwụ na ọkrebre na amụ ịsa ha lawazie ugbu a ya wụọ trouble. So ọ dị m ka ihe mee mgbe ha na-awụ na ha bịara pulo from Ebube Agụ chụpụzie ndị Ebube Agụ mana ha ga-achụpụli ndị amị because no federal government tiri ndị amị. So ihe ọzọ ha meziwo ha were those boys wee gaa n'ọhịa Ọsụmohu ahụ. So otu a ka o si mee na Anambra, then ebe ha nọwo na-Abịa na n'Imo. Unu le anya na-ahụ na kemgbe gọvanọ ndị Abịa steeti bịa gị hụ na o kechie na-Abịa chụpụ ha. Unu lekwa anya na-ahụ na that crime rate na ihe ndị ahụ a na-eme adịla less na Abịa steeti. Unu wee ghọtakwa na Ila na Ebube Agụ na most of these things na-eme n'owo Asari Dokubo and his men, because IPOP nwere members n'Enugu, IPOP nwere members n'Ebonyi, IPOP nwere members na Anambra. Then why is it that crime rate ji dị high in terms of anụkata bịa gbawa egbe? Why ka o ji dị high n'Imo State? Because the initiator of this onslaught we Imo State Governor Hope Uzodimma, ilekwa anyị hụ na Asari Dokubo kpọkwara ya aha specifically. I bịa na say ele outfit this guy ji wee rụọ ọrụ a. I wee chọpụta na mgbe aha na form Ebube Agụ form Ebube Agụ ọhụrụ. Enwere kepụ na ndị youth anyị ekweda aba Ebube Agụ. So frustrated, ha gaje contract Asari Dokubo to raise boys for them. In order to help in raising boys, n'oro trainer akọwara jail n'Imo State within that period. Ụwa ka uche anyị na-agbata na that jail was intentionally done by our former President Buhari. Go when recruit hardened criminals, ekwenye Asari Dokubo, ya weze recruit ha wunye ha na Southeast. And then most of ego began by her for insecurity.
n'ala Igbo ka a were ya were fọndọ this insecurity na-eme n'ala Igbo bụ ige Asari Dokubo nnukwute ego. Ụfọdụ mee ha asọ ndị be anyị, yes, ọwụ ndị be anyị ụmụaka anyị ọwụ eziokwu, but they were given massive money. Now ihe na-ewute m, how can the federal government turn his own citizens to criminals ka e were kwesọ ndị Igbo? So agazie na-ekwu ọgwụ ndị Igbo, while anyị na-ekwu na ọgwụ ndị Igbo na-atọ nwaanyị aka, ha si n'okpuru na-eme ihe ha na-eme. Unu ọhụ kwuo otu isi were iberibe mepere ndị iro be anyị, ha bata wee na-egbusisi ụmụ anyị na-eme ihe na-eme n'ala Igbo. Now ihe mere na owu na nna anyị ukwu Hope Uzodimma chọrọ ibuild a political dynasty n'Imo State, while Buhari on the other hand chọrọ ịnara anya ala Igbo ka o were settle ndị be ha bụ ndị Fulani. So ka a bataziri ndị a wee rụmazie ihe ha bịara ịrụ, ike agwụnụ gọvanọ anyị. So mgbe ha megideziri, ndị Igbo achọpụtawazie ruma na-aga, ha achọzie ka ha gbuo Asari Dokubo ka ha wee kpuchie ihe ha mere. Asari were gbapụta wee kwuo ya na federal government contract ya. Ọ ihe awụ ihe sef for this guy. Ilekwa anya video na okwu nke ọzọ anyị ga-ekwu in continuation of this talk ga-awụ ebe Asari Dokubo nọrọ wee kwuo na ha ji helicopter na-efegharị na bie, and probably na even na ụta ha na-ekwu ugbu a na his boys ka nọ na Ọkigwe. Ụnụle anya na ahụ na ebe nwere major flash activities, flash security activities, so na Ọkigwe na ide atọ ha akọ nke ala ọtụ ma ohu akwapụla, ndị ọsọ akwapụla ha. Ozi ụjọ ka Eko Obaheje ji ka na-azụ, otherwise bọmba ahụ gbara na Eko Obaheje that time nwoke were mechie Eko Obaheje pulo ndị mmadụ finally. Mana mgbe anyị gazi tuweze mkpụkọwa ihe na-eme ha na ha withdraw. So ebe ha na ugbu a na ndị ha chọrọ ịchịkọrịa remnants, ịma ha na-ekwukwe ihe ọ dịka mmadụ nọ remnants ndị fọrọ na ide atọ na Ọkigwe ka anụ ihe na-ahụ jentụ aha niile ọ na-anụ wụcha ndị otu IPOB federal gọọmenti were ego zụrụ fọndụ wazie ha. Let me tell you, on our activities, Simon Ekpa, and when we post na Simon Ekpa might be contracted by the federal government, because onye Simon Ekpa na-ekwu n'ọnụ ahụdị otoshi nwe anything to do with ọgụ nwere onwe nke ha na-ekwu. Ndị be anyị ga-ahapụ ya n'otu a. We'll continue the analysis ka o doo n'anya ihe a na-eme n'ala Igbo. So this issue of no ndị be anyị na-eme ya na ụmụ anyị na-eme ya, onye Igbo ọbụla na-ekwu enweghị ọnụọgụgụ isi, because enwere ụdị ego ị ga-ebi ige mmadụ ya gbuo nne ya. That's the truth. Ndewo Igbo ndị ọma, njem ọnụ ọlọlọ Nneka Chimezie na-ekwe ka na-ewetara ụlọ ọnọdụ Igbo. Ihe anyị nọ na ya ugbu a na-awụ anyị akpagharịchana n'ala Igbo wee chịkọọ wee fụ ihe bụ insecurity nọ n'ala Igbo. So ihe anyị nọzi ugbu a na-awụ a comprehensive analysis of ihe na-eme n'ala Igbo. The first one m kwuru wuo anyị na-play video Asari Dokubo. Nke mbụ wuo ebe o kwuru na ọ gbara gaa na Channels TV kwuo na federal government contractịrị ya iche nche na South East wee kpọrọ anyị steeti ọnụ. Ọ kpọrọ anyị na ya nọ na Imo, na ya nọ n'Imo, nọ na Abia, nọ na part of Rivers, and part of Rivers ahụ ndị nke nọ close to Imo State, part of Rivers. Then wee kwuo na ya nọkwa na Anambra, emecha withdraw ya from Anambra. Then ọ nọhụ na Enugu. So unu nwa bụ ndị Igbo, achọrọ m ka onye ọbụla wepụkwa sentiment maka mmiri na-achọ iri onye ọbụla na agwọ nọ n'akịrịka right now. Na otu aka isi were iberibe ebe anyị na-atọ onwe anyị aka, ndị iro wee mebata na-achọ ịdara anyị ala Igbo, maka na ọkachasị n'Imo steeti na ihe mere na Kwara na-achọ ime n'Imo steeti right now. Ọ bụrụ na ndị Imo elite ha anya kpọọ Hope oku mara ajụjụ ha ga-ajụ Hope. Ihe mere n'Imo steeti ga-awụ kesi Afọnja na ndị Fulani, ebe Afọnja chọrọ ka ndị Fulani bịa nye ya aka gbuo eze, ka ya wụrụ eze. Ndị Fulani bịazie gbuo ya na eze. Ma ndị Fulani ndị asavụ mmadụ, you will serve them, they will rule over you. Taa ka ndị Hausa ji wee zuzuwe ha bata n'ugwu Hausa. Few of them oga nara ha leadership maka ha ma the meaning of leadership. Now ile anya ebe Asari Dokubo kpọgachara ha wee ebe ọ nọ, gị ma na these areas are prone to this violence and killing, you know. So usoro ụda withdraw go ka Alex Otibia take over ya withdraw. Unu le anya right now presently maka ndị na-akpa IPOB presently now gbasgbos wuo aha nọzi na Abia steeti. Ilekwa anya ndị Ebonyi steeti gbara mbọ were eri ụtụtụ, at least ka anyị kelee mmadụ dịka Chief Abia Onyike tekere ndị Ebube Agụ to court adata eri ụtụtụ anwa
court abano Ebubago na Ebonyi State, or yourself Ebonyi State. Then Idan Enugu, Uru Ekpeton had to use at all. Ilan you wanna killing Yanin and Anokwa Nenugu. So Ebe Yana no Unimo State. So nka go sigi no onye obula maka ndai pop ndị na-ekwukwu okwu pop ndị bịa n'isi ewu ndị Enugu ị na-ekwu okwu ndai pop ndị bịa n'isi ewu ndị Ebonyi ị na-ekwu okwu ndai pop ndị bịa n'isi ewu ndị Aba ị na-ekwu okwu pop ndị bịa n'isi ewu ndị Onitsha so Imo na amụ na hip-hop Imo anọkewada na hip-hop maka ha ndị ọrụ oyibo most of them n'obodo oyibo so iwe hụ na Ebubago Hope bụ ya n'isi fọm ọnya Ebubago outfit Asari Dokubo ji wee rụọ ọrụ n'ala Igbo. And on two things. Number one, Hope ụzọ dị mma chọrọ ịgbaji Nnamdi Kanu aka. Then build a political dynasty ụdị nke ahụ Tinubu build na Lagos n'Imo State. Then Buhari on the other hand, Bala Mohammed pụtara kwuo na ha achọ relocate to all the Fulanis. Buhari on the other hand chọrọ ịchụsịsị ndị Igbo, gbuchie ndị Igbo take over ihe na-eme n'Imo State. Ọ na-elekwa anya vidio nke m ga-eplay ugbu a vidio ebe Asari Dokubo kwuru ihe a na 24th December 2024. I will play it after mkpuchi okwu na maka ndị ka na-akpọ hip-hop and ndị ga-agwa gị ndị Igbo ha na-akpọ hip-hop ihe ha ji akpọ hip-hop. Asari kwuru sị na ebe ya nọkwa ugbu a wo na ide atọ na Okigwe na men ya na-arụ side by side with ndị amị ndị Igbo wụ na ọnụ ha. The worst part ya na-ewute m this guy pụtakwuchi okwu a our leaders na ndị a na-apụta na social media afa chenti ka ha anụ ha. They na hip-hop Nnamdi Kanu, Simon Ekpa. Yes, Simon Ekpa, in my own opinion, might be working for the federal government. Ne deceive ndị otu ha ndị ọzọ. Ndị mmadụ na-ebelieve ndị hip-hop ọtụtụ n'ime ha ebelieve due to hunger. Maka enwere mgbe ndị otu ya kpọrọ m na phone na-akọ ihe nwanne agbaka mụta na maji ha bọt hip-hop n'oke wala into two. Ha asọ m mba. Elena na Nnamdi Kanu anụ na m ka okwu na ya amadụ onye Simon Ekpa ihe ha the woman one nwaanyị ọkpọrọ from America ihe ọgwa m na federal gọọmenti agbaala Nnamdi ọgwụ n'isi na ọ na-emezi ka onye ara ana m ajụ the woman so gị na ọ na ala bekee na-eweta mgbọ ụmụ m na ọ na ala bekee gị na-ewetacha ụmụ anyị ndị na Naịjirịa mgbọ ha na-agba onye ha na onye na halụ so ndị ihe na-ga-emegbu in the whole of this ndị okenye anyị ndị isi anyị the elite elders council ndị Imo steeti ebe ka ọ nọ professors lawyers ihe niile ju n'Imo steeti ihe na-eme ọnụ ọhụrụ otu one man Buhari ọkwụnụ so onwe ha certificate na ọmaghị ihe Asari Dokubo tout wakpuru ụnụ jide ụmụ ụnụ sụọ ka akwụ jide Imo steeti turn upside down nọ n'ebe ahụ na-ata hip-hop aka ụjọ ekwedoghị ụnụ challenge Asari Dokubo ma o kwuo okwu ma ọ challenge Buhari ka m gwa ụnụ eziokwu ụnụ ọhụrụ hip-hop ahụhụ a rough organization ọnwụ na hip-hop nwere boys na-agbụ mmadụ ka boys Asari Dokubo enweghị onye egwu ga-ekwe kpọọ ya aha ọzọ ọwụ na ndị be anyị ụmụaka anyị nọ na social media na-epromote ka egbu hip-hop wee ya ihe asụ na ndị akwụrụ ụgwọ ka m gwa ụnụ federal government is funding insecurity seriously n'ala Igbo ọnwụnụ na amaghị ụnụ amara ya ọnwụnụ ga-elitekwu okwu na-elitekwu okwu ọnwụnụ na-aga-elitekwu okwu na ọ na-ebe ahụ ogbuwe na onwe ụnụ na-atọ hip-hop aka I stand with hip-hop. How was your face-off with the military eventually resolved? I didn't have any face-off with the military. They are the people who are looking for face-off. Didn't have any face-off with the military. I said what I said. Helicopters were flying over my house. And even today, as we are talking now, in Imo, the military people, the army, the navy, are standing side by side with my men, fighting at Okigwe and Idiato. Now, in Imo. People, when I don't see them, as it dey happen for inside Igbo land today, Asari Dokubo publicly say these things, but our people ignored it. Now, stay tuned and watch what is going on in Benin, Edo State today. Oh God. Hello there. And they hear them now, so they don't carry the entire bush. Now footballs them. And Camry. Not be one bus, so almost they scatter their bag, their luggage. They don't enter bush. Move the crew, move to road. They block them where? Hey, Jesus Christ.
They bust the motor. They bust the motor. They scatter their car. Now here they carry them pass. See one woman for up. God, I tell you, no dey go. Jesus. Hello? They don't enter bush. They don't enter bush. You see people. Oh, all this one wrong. Jesus. No, this thing is not too much now. Eh? They also catch them. Right. You know, say one of the corner you talk and say na inside last week. And they don't come out. They don't come out. Say na inside last week. Last 2 weeks. More than they go. Where they go? Same baton here. Where they go? Make person reduce that more. Where they go? More they go, they don't enter. Where they go? Where they go? They don't enter bush. They don't enter bush. Where they go? They don't enter bush. More than they go. The road don't. That be small thing, no, my brother. Hey, don't clear. Police dey there. Police dey there. They don't come out. Police don't come. Police we dey don't there. get police. We don't get police. I beg. We don't get police. You see? Calm down, no. Slow down. This one are highest. No say why you talk and say inside last week. Let me say this one Inside last 2 weeks. Jesus, you don't video us now. All this was video room. You ever want those people for there? Why? Because Jesus. This one no. I don't want to near her. Wait, let that one go back. Go back. All over Nigeria today are not safe because of insecurity, kidnapping and other things where they go on. My people, I want to ask this Edo State people where they TikTok, they fight Igbos. Why can't you use this energy you are fighting Igbos in TikTok to fight these people who are committing crimes in your land? It's a simple question. I bet more share this video. You get why?